anyị elugokwe n'enie na-eme ka wa na-aga n'ikem chai anyị ejebego ndị be anyị daalụnụ ka anyị jee sụọ chinkons na-aganụ n'iru ụmụ onye nze. Papa nnekwu ịgbazi n'ọsọ na-aga na-aga papa na-aga. Nye m aka gị papa, nye m aka gị ka m jide. Mbakwa nye emenie maka ị na-anya kịta ihe afọ asụsụ a na-asụ ebe ọ gbanwegokwe Chineke ọkụ ya ka o ji dị mma nsụ Igbo. Ifuru asụsụ agbanwego ebe ifuru flag ka ọ na-agha isi mmadụ ju bịa ili nlifa n'ezinife anya n'iru na ịkapa na-adịzi maka obefa ka anyị bata Chinatown in London ọ bụ ya ka anyị bata ihe chai ọ bụ ya ka anyị bata Babsoon. Anyị chọọ ịba ebe a na-akpọ Babsoon. Chai. Nee papa nnekwu ebe. Papa. Anyị chọọ ịba ụfọdụ anyị elutego ndị be anyị maka n'ọba na ka unu bido chuzuru ihe Adanna ngwa bido chuzuru ihe anyị ga-eri. Ụmụaka ebutegokwala unu akwụkwọ olugo ka anyị bido chuzuru. Adanna na-echuzu pink. Ebubechukwu na-echuzu pink. Ebubechukwu na-echuzu nke ya. Ngwa chuzuwe papa. Wee wetachegokwa. A na-akwadozi ka ebute nri Adaobifa na oke nwa wee select chego ihe a ga-eri. Ke ndị na-ekwu okwu ihe ahụ.